ịma n'ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma maọbụ anyasị ọma, nke bụ good morning, good afternoon, good evening. ịma na ọ bụghị otu ndị Igbo na-esi ekwe ekele mgbe gboo. Tupu ndị ochie wetara anyị asụsụ bekee bịa gwa anyị otu esi ekwe ekele na bekee, nke bụ good morning, good evening, good afternoon, o nwere otu ndị Igbo na-esi ekwe ekele ụtụtụ. Good morning, good afternoon, good evening bụ asụsụ bekee, mana ndị Igbo atụgharịa ya na nke Igbo ha na-akpọzi ya ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Mana tupu ndị ọcha abịa wetara anyị asụsụ bekee, o nwere otu ndị Igbo si na-ekwe ekele. Ọ na-eme n'ụtụtụ ọbụla onye nwe afọ Igbo hụ ibe ya n'ọzọ ụtụtụ maọbụ n'oge ụtụtụ, ha ekele ụtụtụ, ha ekele ịbọọlachi, ịsaalachi, mma Amaka, unu arahụkwara nke ọma, nna anyị Amaka, nna anyị Amadi, unu abọọla. Otu ndị Igbo na-esi ekwe ekele. Unu asaalachi, unu abọọla, unu arahụkwara nke ọma, unu echetela. Ihe ndị a bụ ekene ụtụtụ. Mana ugbu a ndị Igbo ahapụziele ya. Ihe anyị na-ekwezi ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma. Rukwarị na ọtụtụ ndị Igbo anaghịzị ekwe ụtụtụ ọma, ọ nke bekee anara n'anya ekene ụtụtụ. Ihu nwanne gị n'ụtọ, good morning, good afternoon, good evening, ma onye ukwu ma onye nta. Nwanne gị na-arụ ọrụ, ọwụzi jisi ike, ụna ha arụ ọrụkwa na ọna ha agakwa, good afternoon, good evening. Nwanne gị nọta ihe anyị na-asị nnọọ, ọnụ rụkwara nke ọma n'ụbọchị taa, ọrụ ọ gakwara nke ọma. Ugbu a, good evening sir, welcome. Igbo agaghị ana. Ọ bụrụ na iche na ihe m kwuru wee eziokwu, tinyere m aka n'akara ịhụnanya ma dere m echiche gị na ihe m kwuru na ngalaba okwu ebe e nyere ohere ikwu okwu. Tụsara m ozi a ka ọ na-aga aga. Ndewo.